Ọ bụrụkwa na ị na-ekosa pantị unu ilo, bịakwanụ ka unu nụrụ ogo na a na-eleta ya ndị dibịa, maka na onye unu fụrụ ebe a bụ onye ejidere ka ọ na-ekokọta ọbante ụmụ nwaanyị. Ajụọ ya, ọ sị na fa ahakwa eko nke ụmụ nwoke, nọọ nke ụmụ nwaanyị ka fa na-ekoru, nọọ nke mmadụ yigoro eyi ya wee sụọ ya kosaa, nọọ nke fa na-ekoru, na nwa dibịa gwara fa na fa ekotakwana nke nwaanyị eyibekwanụ n'ukwu. Onye na-ajụ ya ajụjụ jụọ ya nya kedu ife ọ na-alụ, ọ sị na fa na-ezu oshi na-egbu ọja. Unu ya abịa ka unu nụrụ ka fa si wee na-amonitọ gasị shọpụ ndị mmadụ na be ndị mmadụ bifo fe wee jezie ebe ndị ahụ wee jezukwa n'oshi. Ajụọ ya, ọ sị na nne na nna ya ma na ọ na-ezu oshi, onwekwa na ife aya afụfọna. Onye na-ajụ ya ajụjụ na-ajụ ya kedu ife fa ji ego fa na-eleta wee na-eme, ọ sị na fa na-eji ya wee je na-alụ ọtụ. Ọ hapụ ife ọ ya ajụ ya na-ajụ ya ife ọzọ, kama ọ ya ajụ ya kedu nwa dibịa fa na-elesi ọbante ụmụ nwaanyị, ka ndị mmadụ malụ nya bụ nwa dibịa ka na-eme ife ọjọọ, ka ndị mmadụ malụ nya bụ nwa dibịa ka na-esi oke ite na-agwa ịchaka mmụọ na-egbusisi ndị mmadụ n'oge fe erughị eru. Ofu onye nọ na kọmentị wee na-asị n'ọdụkọ na Soludo akpụrụberu ndị dibịa na-agwa aja ọgwụ o kwesịrị ịkpụrụ na Anambra steeti, si oje na-akpụrụ ndị na-eme mkpọtụ n'ihu akwụkwọ, na-enwelu ndị dibịa gwọkarị na aja ọgwụ ndị ya abụ fapụta n'ihu akwụkwọ fa na-ekpuchi na fa ha agwa aja ọgwụ, fapụta fati na fa na-eme nkụzi ọda akpụ, na aya ama na alụrụ a na fa aka njọ, fati na fa na-achụ aja, na ihe ama na ije na nke fa fati na ihe aba n'otu nwanụ, na ihe ama n'otu amoosu, na ọ bụrụ na ịnụgo nwaanyị wee banye na ya bụ ife na bifi mara ife na-eme nwunye gị ayịba ala. Ọ bụrụ na ịnụbeghị nwaanyị na nne gị ụka nọ ndụ, bifi mara ife na-eme nne gị agbojiri nwụchụ. Ife mfụkwa na kọmentị ka m na-akọrọ unu. Onye ahụ wee na-asị na Soludo akpụrụberu ndị o kwesịrị ịkpụrụ, na-enweru ndị dibịa ka na-agwa aja ọgwụ ti ahapụfa, maka na ọ na-abụfa pụta n'ihu akwụkwọ na fa ha asị na fa na-esi oke ite, maọbụ na fa ha asị na fa na-agwọ nke a na-agwọ nke a, na onye akpatara na Soludo akpụrụbeghị fa. Ma hapụ unu ka unu gekwa n'ife kwuru alejedirio anọkwa m ebe ọ nọ wee mee ife mfụkwado n'ihu akwụkwọ ka m wetara unu. Ọdụ unu ka ụmụ nwaanyị nwafa na-achịkọrọ ọbantefa na fa ya abakwa uru echi niile ka ọ na fa nụa di. Ọdụ unu ka fa ya amụta nwa. Ọ bụkwa niile ekosa ọbante unu ilo, ikosazikwana ya kosabazikwa ya n'ime ụlọ ka ị ghara ibekwa anya m gekwanụ nụ ntị ka unu nụ ajụjụ ajụrụ ya. Onye ebe kedu ihe na-arụ? Ana m egbu ọja na-ezu ori. Ị na-egbu ọja na-ezu ori? How many years ka ị dị? 20 years. Kedu ebe ndị zugasịrị ori? Ezugo m ori na Aba, zuo n'Ugbo, zuo na Aba. Mago mana ị na-ezu ori? Pago mana ị na-ezu ori? Ebe eji ori fon a na-ele fonu, kedu ndị ji ori dị ya? Anụ. One ka unu dị? Ebua. Gị na onye? Mụ na Chiedu. Onye ebe? Onye Aba. Kedu ndị gị na ha na-eme biznes pant? Ọ mụ na Chisom. Onye ebe? Onye Aba. Ka unu si eme ya? Onye sụcha akwa, onye sụcha pant gbasara anyị nkoli ya. Pant ụmụ agbọghọ? Ego one ka unu na-ere ya? 4,000. Kedu onye unu na-elesi? Onye dibịa. Ego ahụ unu na-eleta gịnị ka unu ji eme? Anyị ji ya lie ife ala ọtụ. Ihe na-agwa ya kwa eziokwu? Onwe ime gị fọsụ na ihe na-ekwu? Mba. So ihe na-ekwu bụ eziokwu? Ị dị sure? Ọ na-achọpụta na asị ka ị na-asịla gịnị ka ihe eme gị? Segbuo m. Okay. Ebe a na-ele fonu ka unu si ji ochi dị ya? Anyị bịara akwamozu ebe a wee mee ka anyị na-egbu ọja wee monitọ ebe a wee werezie ebe anyị waa n'abalị wee bezie dị ya. Wee mee gịnị? Wee werezie akwụ iwe nkwụ wee bata agadi a wee baa. Unu kpọọ gịnị ka unu wee dị ya? Wee kpọọ otocha fonu ma pawa bank ma MP ma ego wee were ego. Okay. Ihe na-agwa ya kwa eziokwu? So n'ụnụ na-abụji ori dị ya? Gị na onye? Mụ na Chiedu. Gị na Chiedu. For how long ka izugoro ori na? Oligo nne. Ọ bụ gị ibu? Izuru ori. Kedu ndị jide gị? Ndị special squad iftedu. Otu esi wee jide gị ka ọ dị gị? Ọ dị mma. Ka o si dị mma? Ka o si wee dị mma ka m wee kwụsị ori. Iwe kwụsị ori? So ihe na-agwa ya eziokwu? Isi na izugo ori na-ebe? Na-aba. Zuo n'Ugbo, zuo na Aba. Okay. Ori na-ezu ọ dị mma? Mba. Kedu advice ị nwere ike inye ndị na-ezu ori? Advice m nwere ike inye bụ akwụsị ori na ori adịrọ mma. Kedu advice ị nwere ike inye ndị na-agbasa pantị ha n'ezi? Advice m nwere ike inye ndị na-agbasa pantị bụ agbasaziri ya.
ọ na-akpasazị ya n'ime na a na-ekotụkwa ntụ mmadụ kịta kedu ndị na-eko pantị mmadụ anyịnwa okwu na-ele ofu pantị 4,000 unu na-elesi onye dibịa o ji agwọ ọgwụ oke isi na ị na-egbu ọja na-ezu ori na-eko pantị ụmụ agbọghọ na-ele ọsọ pantị ụmụ agbọghọ unu na-eko unu na-eko nke ụmụ nwoke unu na-eko bọsas mba isi na gị na onye na-ezu ori ya mụ na Chisom na-ezu ori pantị gị na onye na-ejekwa n'ori shọpụ ịkpaka shọpụ Chiedu sọsọ ebe a na-ele fon ka unu na-akpaka oke so ihe gwara iwe eziokwu nwa asị dị n'ime ya anyị chọpụta na asị dị gịnị ka ị chọrọ ime so ihe na-emekọta original confession ka ime akwa gị ji aka isi na ịchọ confess ka ị gwa ya eziokwu so ihe gwara kịta bụ eziokwu onwe ime gị fọs onwe isi gị kwuo ihe ị na-ekwu akwa ime ka ị gwara ya so isi na gịnị ka ị na-eme oli ka ana m egbu ọja na-ezu oli na-emekwa gịnị na-achịkwa pantị ndị ụmụ nwaanyị nke eyi ga-eyikọ n'uwe ahụ nke eyi ga-eyi oke ileta ego gịnị ka iji dị mọnụ eme anyị were anyị rie efe were ele ọtụ oke isi na ịdị how many years 20 years iwe onye ebe onye ukpo gị na ndị ebe na-ezu ori ya mụ na ndị aba mmadụ one ebụa kedu afọ ha Chisom Chiedu oke so ihe na-agwa iwe eziokwu asị adịghị na ya mba oke ana m ekene awa ebe director karịa ọzọ na-ekene ndị isi anyị niile na Lion Building na-ekene ọkpọmpi nna anyị ukwu fada ma na-ekene igwe Dr. Emeka Ironsi second na-ekene awa ebe PG Uche Ofaro anyị sị na ọ ya adịghị na mma na-ekene ya vice PG ekwu ọsọkụ na ọyọ maka anyị chọrọ ka mee na Nifite ka ọ dị mma onye nna n'ụlọ Commander Special Squad Agụiyi ekene m unu